Igbo mụrụ nze mụọ ọzọ kwuru sị na ọ bụ isi kara aka na-ebu ugodi, and ọ bụkwa udene kara aka na-amaba ozu afọ. Ọ bụ na ebue dike na ọgụ unu ọlụ ọgụ ezi achọba dike. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m unu. O nwere ihe ozi mfu na-efegharị n'efere mba ụwa abalị one ma one gara aga, nke ụmụnne anyị na-abọpụtara wee na-ekwu ọtụtụ okwu dị iche iche, nke gụnyere na Nnamdi Kanu bụ a terrorist site n'ụlọ ọrụ nke Yanbaba nke eji gbam were marụ, nke a na-agba nwanne anyị ajụjụ ọnụ, nke pụtara Eze Ikoro nke eji Nze Tobe were marụ. O kwuru ọtụtụ okwu dị iche iche nke mapụta ebe a kpọwa afa ka ndụ unu anya. Yanbaba and Ikoro mmụọ ama mpu okwu Nnamdi Kanu. Nnamdi Kanu is like a movement, is like a region, is the only voice that cry out in the wilderness. In the book of John, in the book of Isaiah chapter 40, verse 3, and also Matthew chapter 3, verse 1 to 3, come to fulfilled. Many people love Nnamdi Kanu. All his prophecies have come to stay. A sị na ewere aka nri wee tie nwata ife, ewere aka ekpe goguo ya akwa. Oge ụmụnne anyị na-ekwu ọtụtụ okwu dị iche iche against Maazị Nnamdi Kanu, ọtụtụ ụmụ nwanne anyị bụ nwafọ Igbo pụtara encounter it, nke gụnyere Ebonyi Son TV, Uncle IB and a lot of them, na-agwa Yanbaba sị a ka a ghara iji maka ịfụnanya ndị Igbo nwere n'ebe ị nọ igbuo onwe gị mma n'ọkpa, na ndị Igbo fụrụ gị n'anya, ka a ghara ijizi your broadcast were emebi afa Nnamdi Kanu, maka na ọ nwere ndị ya bụ okwu ama nso ụsọ na ntị. Eze Ikoro mmụọ wee tinyezie afọ ụmụnne anyị on list na onwe ihe mere Yanbaba na onye eji head responsible bụ Ebonyi Son, Uncle IB and the rest of them, because of gịnị? Na eziokwu na-agba agba na ntị. A lot of calls ama na Yanbaba ama mbu the weight of ndị Igbo. Nwanne m, ị na-eme ife, protect your personality, your company. Ọ bụrụ ihe niile, ọ bụghị interview niile, ọ bụghị broadcast niile ka iji ekwe ka ime ya bụ ihe. O nwere ndị ya abịa na isi ha, "This discussion, I cannot permit it on this my company." Uche bụ mmadụ, akọ na uche ka Igbo ji were ebi. Ọ kwụsịkwa ka ọha n'onu achọn ka itinye m ebumnobi gbasara ihe dị otu a. Ụmụnne m ndị Igbo, asị m mbọsị nta anyị achụa na owere nchi. Ndewo.